It's religion. Culture have nothing to do with religion. You can boldly say now, Pineleaf Estate within South and Southeast, a pull go majority of the youth out of crime. Thousands of people if we benefit from Pineleaf Estate. Oh Makandibo. West na obo na Ibwadi afonga fananya. Fagba towani anu. So na problem ndị by na mobu to ask go back to roots. Kamo ask go wolo onwe ogo. We never left our roots. Ibwadi ekperaro si Igbo na ekperu Chukwu okike. When they chonga manya from head to toe, we say I am a product of Igbos. Nwoke Igbo, nwanyi Igbo. Of make Pineleaf what? Estate. Ndị awa niile thousands of people if we benefit from Pineleaf Estate. Oh Makandibo. If from Keta Namuke, I don't need back my brothers and sisters. They go munne kaneli. Oh where you will jam again. You jam to munne ke ka honestly, what do you do Kibo? About the Biana Pineleaf Estate, I am very fast. You couldn't the money here very fast. How when we can whatever game within a short period. Every effort I name is a movement. Gbam, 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 gbam. Ndị be anyị ụmụ ebe anyị nọ maka isi eme anọghị gbam ebe a ka anyị na-ewetara unu okwu pụrụ iche ebe a ka anyị na-akpọta ndị ọ dị ka ọ dị anyị ndị nwere ike eji na ndị nwere onu oji ekwu okwu ivi n'oge mma anyị n'opu bọde nke a kwuru juo ya ekwu ọzọ nke anyị mere juo ya mee ọzọ na gbam anyị na-ewetara unu ife mkpughe ife nkọwa ife dị omimi ife ikwesịrị ịmụ ị na-amarọ afa m ka bụ Dr. Chijioke Igwendu Odogwu ya mba bụ ezigbo onye Aba tata onye anyị na ya nọ bụ onye ụfọdụ n'ime kwesịrị ịma onye bụ an industrialist a real estate guru ọbịago before sikwa ka ọbịa ọzọ na enwe ife dị mkpa ọ chọrọ ka anyị kọwara ụwa ka anyị nabata nụ Bishop Dr. Onyeka Nzekwesi Oji Motemogo a man that his workers are happy. Bishop Ozigbo ndụ ndị ezi Owele Dalorinne na nabatakwa Chief Marketing Officer if I'm not mistaken Pineleaf my brother Norinne good to have you it's a pleasure Bishop no amamo na nke ikpeazụ a anyị ga na-akpọzi gị adreesị ndị ezi Owele maka na ife dị mma inyomi anyị na-afụ ka isi eme ife na-eme mana na ịga n'iru kọwala anyị kedu ebe Bishop Dr. Onyeka Nzekwesi gaa n'iru Bishop Dr. Onyeka Nzekwesi bụ nke ejichi na-akarị bịa mmarụ maọbụ adreesị ezi Owere bụ CEO Pineleaf Estate and Properties Limited bụkwalụ presiding bishop na Jesus Alive Church ezi Owere abụrụ mmere ka ijiri obere ife a wee na-elote onye mụnwa bụ Dalorinne kedu afọ onye gị na-asụ biko gaa n'iru afọ mụọ bụ Dr. Michael Emeka Ugu. I am the Chief Marketing Officer Pineleaf Estate. You've got ebe? I'm onye Enugu State. Ebe Enugu from State. Nsukka. Okay. Yes. Dalorinne. Thank you. Na even ji ajụ onye ebe ọ ga-abụ onye voi ka ọ malụ nọ ngwa a ka ala eseba na enwe onye mfu ujiri ọnya afọ ya asị onye nwanne ọ dịkwa ka m ekwuru ebe mụnwa ahụ oke gaa n'iru na mụnwa ahụ onye ezi Owere na Anambra State dị n'Idemili North local government area ahụ m Ọkpalaide daalụ Oide nna ifugoro na ebo no adreesị ezi Owere ya mere na mụ ajụbazi gị kedu ebe onye bụ Norinne Bishop ị na-eme real estate and then real estate bụ ihe mma na it has a process ọ bụrụ ihe mmadụ ga-ajọsụ jump in mebe inwe ike ịkọwala anyị ife bụ real estate ụfọdụ n'ime anyị na-afụ ya amarọ weda ma ọ bụ ile ana because ọ bụ na ile ana ịma na ndị ụmụnna m na-emeta real estate because ndị ụmụnna anyị na-elecha ana ụfọdụ na-asị ma ọ bụ alụ ele ụfọdụ na-asị ma ọ bụ
ịgba ana biko kedu ife bụ real estate? Real estate bụ ihe ndị ahụ niile na-akpa afịa. Okay. Kpatụrụ nji wee na-asị na onye ọbụla dị successful n'ụwa were into real estate either directly or indirectly. Onye gote ana debe mechara na real estate. Okay. Onye gbata ana ozugbo tụgharịa mmadụ were narịa nke ma mma mebi na ọna ya dị na mpụta ojego na 5 n'ime wee onye nwe ofu na mpụta ọbazia n'ime welu nke dị na mpụta o real estate. Okay. Nke ndị anyị na-akpọ ịtụ anya na ọka kwa real estate ka ọ bụ. Okay. Onye gotekwa na alụọ ife n'ime na-erent ụlọ bụ real estate. Okay. Onye gotekwa na lụcha lee dị ụlọ ele ụkwa real estate. Onye nyekwa na opportunity for mortgage financing ya ndị bank abịa kwụnye part of the money for onye na-alụ ọrụ oyibo nwe good paycheck. Yes. Akwụnye for half of some money na ya obigodiri n'ụlọ ejizie nwayọ through bank wee kwụọcha ụgwọ ụlọ ya. Yes. Ọ ka ụkwa into real estate. Ife ọhụrụ gbasara ịlụ ana ịlụ ụlọ le ịlụ shops re ihe ndị a niile properties onye abụ ya na-akpọ gịnị real estate. So maka na onye most of the time nwere ike gbata 10 plots of land je register anya na lands as real estate, a mini estate, plot anya register anya under town planning wee belesia mmadụ 10. You know, if within a short time frame of time or maybe long time frame, ndị na-alụcha ụlọ n'ebe anwa based on your plan and your design. In that future, that's ihe conceive n'obi gị iji wee mee the goal achieved. Ọ dịzị ka ụmụ estate anyị na-afụchazi na Lagos kịta. Ụfọdụ n'ime ha we ya a plan 20 years ago. Mana abịazie mgbe onye niile gozi alụ kpọchaziri ụlọ, that plan adịzịa visible. Ịbatazi anyị na-eti hey onye nwe steeti nka mana na mmadụ gote megịnị lele ọ wụrụ ibu nọ na every state gotewo gị eji aka gị lụọ ihe dị n'ime ya wee rebe. Maka na abịa na side be anyị ekpata na mozipụada eme nke a na-arụ ele bụ na ịlụ ọsọ le idegwe ụfọdụ maka onwe ike mmadụ pụtasị elekwa m pattern gị stereo gị mana ihe dị n'ime ya na-etu maka esi mie ma o mee ya otu ọ wee nwee gịnị o wee si utu onwe kpata mostly n'anya fụ na a na-emekarị land real estate na Nigeria karịa the housing real estate nke na-aga ọfụma na western world. Yes. Ihe nke housing mana ebe na western world hardly mmadụ egola ana maka the taxes dey involved. Ọ ya prefer iji gụọ ụlọ. So ihe kpata na real estate anwa na-eme ebe a na nke wofu ka ọ bụ kama na culture differentiate ya na ebe na be anyị ebe a be anyị nye opportunity to do all mana it's better you do more of what land. Mgbe it is a very well capable you can do that of housing. Maka na aka niile mere gịnị ararọ mmadụ 1 million nwee ike ịgba na in a day mana ejiri iwe alụ ụlọ na nke eji wego ejiri iwe alụ ụlọ. Finally, before nga na your marketing officer, ụfọdụ n'ime anyị bụ younger people nwee ike fụ ka isi eme ime mụ mid-year award party, mekwa end of year award party, fụ ka isi eke ma ego ma moto ma fridge. Fa achọ ka ha bụrụ Pineleaf tomorrow, ha achọ ka ha mebe ka Pineleaf tata na echi. Nwatakịrị ka dị 21 years achọrọ ka o mebe enwe. Do you think there is shortcut to making money? Ganiru? Enwere, because we are over 20 years in this. Onwe a period of time I nwetch a property had earlier. It doesn't matter how cheap or they, nobody buys it. Agony 19, they tied down. We are even tempted to go and borrow from Bambo because I'm somebody with experience of what borrowing from bank at times happen when it is really in real estate. So mama borrow go from bank to real estate. If not, we would have borrowed from bank. That was how bad it was. And with anything like a shortcut, it takes time to build integrity.
in people. So before you can start having constant sales, not real estate or consistency. So all you want to see now is shortcut to making wealth, but I say go on and making. Come on now, when you are in a particular line of business over years, you going to say I can vouch for this person. 1, 2, you will go experience. Apostle Paul said that I've learned how to have much and how to have less. I've gone through it all. You can go through it all. The experience, the ups and downs of the business, the pains and the sorrows. So you might go how the business runs. You lose a gego, you gain a gego. You might go real estate business. Is a tough business. And by the say often, almost some properties in my help we in Nikwegonia. Kalema 50 million, 90 that we lost. I judge everything about it, but I remember our due diligence while investing on those properties. These are experiences you will get when you delve into real estate in the beginning. Before you will see your, check and balances. Mazana, email last year, you will not do it. And then so, not easy at all. My name is gonna the success stories, and I care. I want to know about what was done. But with choice of onugu. Kwacha mehede. So was almost again. The glory can process before we go for onugu. So I want any shortcut to success. You have to work for whatever you earn. Even when everything them buying up was shortcut to success. Or no put you cocaine. That okay no 1 minute here you in the airport. That stress here gafe. Or 2 years somebody stress. Or 10 years somebody stress in a balloon ozubo in few minutes. And then little bam. You are gone. For again when we see. And when you go involved, we go down again. Now when you saw na ndị ba anyị kuzna shortcut, ọ na-eme ụfọdụ ụmụ ana emeyeri. Enwere shortcut to gịnị success. And then ụfọdụ ndị mmadụ na-ekwu maka ihe ha na-asị ọgwụ ego. And the Bible she say put now something on head of people that will mislead them. And we open society, which is the church. And well, the secret society with Mahoboni and Mandiana. So you will use the church to picture the secret society. In only in a very good church that patronize each other, you are going to make wealth. Also, good enough. The church go just like somebody in a Catholic church. When they elect property, the Catholic patronize in their open society, which is the Catholic Church. Or you make again money. So any means money is saying with go is through hard work. It doesn't matter the religion you are attached to. The hard work will be there, and then with the collective effort of people, with the mado, mado keji akaweru pechi, and I find even about Wundi will make you. Yes. I want and didn't know what point nazo. Thousands of clients I went pool. I can't so no hard work. I will still come to that in the Igbo because I from video about Igbo loving themselves and everything. I'll still come back to that. My brother, you are the chief marketing officer. Yes. In Wiki, what does it take to be a marketer in real estate firm? Marketer or the same thing with realtors, house agents, land kedo. Who is a marketer in this real estate business? Okay. Abia na nka ineku. Agents bondinele property ama. Mana sometimes they ha na cho commission. Okay. Onwe kweke kpọlụ je na a place in Elimmili. Ihe ọ chọrọ bụ inwete commission ya. That is an agent. Okay. Man, a realtor, somebody now serve as a bridge between his client and the company. Okay. Okay. Are they sure that no na elesi the property? No one will tell you the document, the necessary things who need it. Own a land
Secure your future. Invest with Pineleaf Estate and Properties Limited for your peace of mind. So a realtor is more of a trained agent who understands the system. Agent ga university. Agent Malao. Yes. Agent Galo. So that is it. Okay. So kedi onya need onya kwesi nwe a core knowledge on the system is pirating or moving forward. Maka na obu na omali ho ga call client. Ka client a we nwe ike golu the property. Omande possible. So that is why a realtor needed training. He understands everything. It is more of a bridge between the company and the clients. Okay. So is the realtor the marketer? Of course. Okay. Of course. On adekwa ka ụmụ nwanyị ana akanko na this marketing. Kedo because I didn't surprise if nwoke because I'm na gimmicks in every business. Do you agree that na enwe more female marketers in a real estate business, and is there any reason for that? Well, I've done anything that has to do with marketing. Okay. Yes, because they have this power to talk to people. But a closed mouth is a closed opportunity. So, about something. Maka most of them we happy easy. I want them at an even policy. Yeah. So I have anything called referral business. Why are they inclined to e-blues or want them about it? Yeah. So kahana with advantage. And they money head na obu na ibia le with 10% otogi. Imbeli agaba. Iko akwalo yozo imbeli agaba. Obo no nwoke ade more of man real estate too. Ha na emekwa ofuma. But the main thing bụ na ụmụ are they inclined to talk to people. Okay. And that is what is needed for you to succeed in this kind of business. You need to hear I calling them mad about it. Maka a lot of people bụ ụmụ nwoke ụfọdụ n'ime ha na-anọlụ nwanne fa eje golu property. Ọ na-agwazi na ya go property this place. About these people, but he refused to do that. And then another thing, and they make the decision of buying and then for them were attraction of between working feminine appeal. That is it. It's natural. So it can happen, but that does not mean that both genders cannot do well in real estate. Anyway, real estate now, just like every other business, you feel in an onwe ike askeje gba boy moje otesa amu afia because ufodu wike ufodu na real estate they don't know how to go about it. You feel no ha mara na bia se ko gba boy nia mote am mo yam. Onya ma bu training na ha na ekwu okwu. Okay. Ihe ọ na ị na-eme ị ga-amụ ya. Ọ bụgodị ipi phone ị ga-amụ ka esi api phone. I send message ị ga-amụ ya. Itegodi ya na status ị ga-amụ ya. Onwele fada amụ am. Mana ị ga-ekwuzi the period eji wee mụta ya. Ọ bụrụ na ị bịa na Pineleaf Estate anyị na-adị very fast na ịkụziri ndị mmadụ ihe very fast ka ha wee nwee ike whatever ga-eme within a short period. Ọkwa ịmụ ya the very very important. Maka enwere ike gwa gị 464 square meters ị na ọ na-ene n'anya. Nke a bụ eziokwu. Ịmama 50 by 100. Business ọ na mmadụ ga-ego ọ ga-ajụ gị ajụjụ. So me mụrụ ịma mmụta ihe ị ga-asị ya. And ọ bụrụ na ị sara ya esi ya n'ụwa another person ga-akọwala ya the thing. Ọ sị gị nye ya nọmba onye ahụ ga-akọwala ya. Likely no ya like ego onye ahụ ga-akọwala ya very well. Because that is what happens to you also. Ọ bụrụ na iji ego ife kịta iluo n'ebe iji ego ihe dị ka shoe. Somebody will go away. A drawer in 44. I say na draw ma 45 dị ebe. Na what even na. Ị ga-achọba shop ọzọ because na onye ha draw shop ma 44 ọ dị. Ọ bụla eziokwu. Mana ọ bụ na onye agwa gị ọ bụ na o nwere ọ wee na-agwa na ya nwere 44. Bịa wee tekene 44 na the other shop. O nwere ka ọ bụrụ shop nnebia. Mana o welugo uche wee mmalụ na 45 adọrọ na shop ya. Business ọbụla a na-eme anamu ya. Akonuche. Yes. Akonuche. So training is very important in real estate business. Academy.
onwe okwu maka academy. Unu enwe academy. Yes. Okay. Can you tell me about that? Just to support here the chief marketing officer. Go ahead. Maka the importance of ịma ihe a na-eme ka anyị ji wee nwee our academy, Pineleaf Estate Academy. For our realtors, it doesn't cost. What we do, our trained and well knowledgeable realtors, both chief marketing officer, have put together to offer free knowledge. I be accusing those core things you need in Basa real estate and your function as a realtor. Na isi mmadụ bịa golugana na onye anwa wugolu part of you. Don't eme go chana onye go mmadụ na ya na onye ama end their part. The part has been crossed forever. Maka na the permanent ade ebupu ya woro moto na moto a na-ele ofugo. Were obosi ole sere onye ọzọ a na anwa. Ugiwa na onwe gị nọ gịnị amekọ ya as long as no ka they hold that land. Gịnị aka wụ nọ nwanne ma ọ bụ ọgọ. So all gịnị aka na-akụziri fa. Okay. Importance of a man onye mmadụ wete 1 naira nye gị n'aka for na onye for mmadụ n'anya na-ege property. Yes. All this is akụziri gị ebe ahụ. Yes. Kụziziere gị the ethics of real estate. The do's and the don'ts. Ihe a na-nwere ike ime a na-ekwesịrị na akwasịrị ime gịnị ire ma ọ bụrụ na niile ka a na-ele. And ọ bụrụ mmadụ niile ka ihe elele anyị. Ihe adị sure ka ihe adị ije buru okwu dịrị onye ọzọ mee gịnị kụkwasị onwe gị n'isi. Ihe adị sure na onye na-elele anyị wee akpọ aza. Ọ bụrụ ya ga ịkpọ na onwe ka o si wee dị asị na ọgbanye kwụfọ ije n'ọfịs asị na ọfịs emechigo itiri ise asị na amara biya amara onye ebe ọwụ. O nwere so many real estate owners a na-amara onye ebe fawụ. Yes. Amara family ha si mana ndị mmadụ ma even my their managers amakwuru onye ome ogene and if they comfortable na-egofa gịnị property onye a can disappear tomorrow anytime. All these things ka ha na-akụziri that academy ma ezigbo ma onye and ọ na-take raw time ha na-pick the key components about keynotes on real estate kụzieri ya onye anwa ihe onye a kwesịrị ịma onye a ekụzikpọrọ nne onye anwa wepụta onye a ka nchọkụzie unu ọwụ na onye anwa nọ 6 months after the training o mekiro millions of naira ịma na jere Pineleaf Estate Academy anyị nwekwa proof ịghọta dijecha anya ọ nọ jeje kpọ ya 6 months after o ji jee Pineleaf Estate Academy ọ ghara imeki millions na as a realtor ịma na ọ jere Pineleaf. O nwegoro ndị nke akụzi kpọva jekwuo gbapụkwo jiri aka mee gịnị bido kwuo nke fa when they are not even ripe. But the reason me had you wake up at all with the training, the knowledge. That is how good or the we don't in that Pineleaf Academy. Only if I know. I know ndị anwa ịmara ihe a na-asị na nwa boy oge afọ na ya na-eme ọfụma or if I know about every secret a na-ekpe ọtọ na Pineleaf Academy. Yes. Iji wee add that to our CEO. Please go ahead. The academy has assisted a lot of people. And we don't just stop on real estate too. Because for you to sell anything, you need to form a good relationship with people. So leadership skills are taught in this academy. And we'll make sure that it is compliant. Yeah. That whatever certificate you are getting from this academy, you can tender it anywhere. It's not like when you finish, it's just a training for the sake of selling lands. So these are some of the things we have made sure to assist a lot of people. It's an empowerment program. And goes several badges. And after that, there is going to be a general graduation to assist as many as possible. So it's also an empowerment program. Not only join with the necessary knowledge on real estate, you can come, join Pineleaf Academy, and we are going to change a lot of things about you. Because all the academia can accuse Fanada accusing na school. Sure. Because other accuse go na school. They don't teach money in school. Oh, Bob on Aristotle, I say Aristotle Asero. X plus Y. And when they, for example, I be a business I get, and when they say, you may comedy.
ma ọ na-eme agbanwu bọọlụ Okay. enwe ndị feel na ha emenwu real estate because ịma na business na-agba ebe patient ị ga-awa n'ọfịa nụ ị ga-enwe ndidi enwe onye feel na ọ bụ na ị nwere these virtues don't even try because enwe ndị bụ na etinye isi ha che na ha tinye isi ozugbo ha awalụ ego na nkụ enwe ndị feel na ha emenwu real estate business do you think everybody can actually do it ma onye atinye uchu nke bụ eziokwu bụ na when it comes to real estate business it is a business for everybody. Yeah. Onwe onye amamenwu ya. okay You know why? A Hebrew proverb says, he is not a fool man, he who does not have a piece of land. So God in his infinite mercy gave the first man a place to stay. So all of us, inherently, we are entitled to a place to stay. So when you say you cannot do real estate, that means that you cannot have a place to stay. That's the idea. So everybody is entitled to a place to stay. So onye ọ na-achọ inweta ebe ọ ga-ebi because ị nwere ike bịa igote ebe ị ga-ebi on your own. Mana onye mepezi as business. So as far as na gị nwa nwelu the idea of inweta ebe ị ga-ebi, so ị ga-akọwakwulu ya another person ka o nweta ibidokwa real estate too. Ibidokwa the business anyị na-eme. Business anyị na-eme business everybody kwesịrị involve. Abịa ebe anyị nọ na icheke the population nọ na this town. Everybody is entitled to a place to stay. So the business is so huge that once you are serious, you are a multi-millionaire in the system as a realtor, as a trained realtor. But where the problem comes is lack of knowledge or not having the right company to work with. Or right knowledge. Yes. Not having the right knowledge and the right company to work with. Yeah. And that is why Pineleaf Estate has come to give you the right company to work with, the right knowledge, the right collaboration, and all the necessary things that will help you to succeed in this business. Ebia ka package na nyende mmadụ. That is the idea. CEO Bishop ịma na ebe Gbam anyị na-ekwu ya Gbam ebe a na anyị na-ezo ọnụ because mụa m ga-ekwu nke m fụ n'anya abịa na real estate anyị na this side ọ bụrụ ife ndị Lagos na-eme ka anyị na-eme onye ọsọ na ka a na-ele enwero ebie na Lagos nwike efo Victory Estate efo nke nwa estate nke unu nwa ọsọ na ka a na-ele enwekwa ebe a na-alụrụ n'ọchacha mgbọ thank you for coming there. Just mgbe na mbido ka nna akọwala gị sị gị na some of the estates in afọ na Lagos State go be the estate. Akwa Some of the Victory na anọgo years. Santengo Estate ma even anọgo years. Ndị gocha ihe na ya alụchago ife. Some of the estates ahụ na-ekwu na ka ele alụcha ga etiela ana. Some of our own ejeni akete fụ na ndị gocha dị ya na alụwago gịnị ụnọ. But presently n'Ọka when nke anyị na-achọ unveil both bungalow houses, duplexes on it. Ya ga ọ bụ na ụdị nke ndị Lagos anyị na-ekwu alụgo ụlọ enu na ya lụọ ụlọ ana na ya 2 bedroom bungalow 3 bedroom bungalow lụọ duplex nwekwa extra plot maka onye na-achọrọ chọọ ego anana chọrọ ego ihe ndị alụ. So that same way and the Lagos as eme anyị nwa bring it down to east. Wonderful. Na enwe ike ịkwụnye 50 or 60% to those houses bidding ya jizielu nwayọ na-eme gịnị. Okay. Na-akwụ ụgwọ ewu nke anyị unveil next week Friday. Unu na-ebido buy and build? Yes. Anyị na-launch ya we started it. From Thursday or Friday. Unu ya anụ ya. Next week. Because ịma na enwe onye ike asịrị na-adịrọ just lụọ ọnụ ka ngolu ebe a na-eme mana estate ọbụla ịpịara aka na this is anana because enwe ife na-ewute m onye je ana m gbata 2 plots of land ọsọ na ọ bụ real estate mogo ma ọ bụ jee Ivite Ọgwarị nwee lụkwanụ develop even ma gota adịrọ sọsọ ana nkịtị. That means that you are not different from ndị ụmụnna nwakwadịana because I chọkwa ka anyị na-emekwa improve. So this very buy and build gita dị na as in it will be launched in Ọka. Yeah. Yes. Yes. Kedu
before malo ka the whether more bungalow more duplex enwe one thing that biaketa bido we trend the waffle about mistake ndị nna anyị mecha ama m whether ma unu ga-etinye ọnụ na ya ụfọdụ sị na onye lu first story na-awada na tenancy fee is a bad investment that na onye lụọ ụlọ that it's possible that you may not even collect that money finish till ị nwụọ. What do you think about mmadụ je or lụọ first story ma ọ lụọ hostel tinye tenant? Do you think is a good investment now? Okay. Any of you can actually let me respond to that. Okay. The truth is you need to check it very well. Because I'm going to be a lawyer like a 4-story building. It can take up to 100 and something million. And on your portal, depending ego and we can earn for 400,000. If you check it and it has about 10 flats, ego at the end of the year. It times at 10 by 4. Over 4 million. Okay? Yes. Now, 100 million. How many years will it take the person to collect all the entire money he has put into that system? Then, at that point, and we can need to go renovation before another 50 million. Of course, makana ndị na-ebi n'ode ụna. Yes. More for the landlord na tenant na-eje court. But the real estate system. Advantage while we're talking about it. Okay. Well, a client we had who wanted to buy a bungalow for 30 million. Then I told her, please, if it is investment, invest in Pineleaf Estate. I will tell you reasons why you should do that. Because now I'm na 4 flat came well and they are now for 400,000, which is 1.6. Mano abiaze Ngosi approve my name na Asaba. She bought 3 plots of land at the rate of 16.5. Do you know that place? They go on a plot of land there. It was on March 19th that she did that transaction. She has made more than 100% of her money in that site. So if it is for investment purpose, I would say redirect your step. When it comes to building a very large system. Manobune here the hotel, monelu hostel, bonde mara kwapa inweke ishota ane with the returns. So the idea is not that building for the king is not bad, but for business purpose, that you want to do something for business purpose, you need to check, because it is what you get at the end of the day that determines what you have done. See you and we chiku. I want to enjoy it. But the base we hope with is so true. And then when real estate come into 4-story building, they will not come into with real estate touch. It would even a 4-story building in where you alone. You can sell some flats to recover your money quickly. That's what they do in Lagos. And leave whatever that is remaining. As in Kiana as where. Only 6 flats. You will kill 1, 2, 3, 4 flats. Lap only 2 flats. Every year, no free and as you go near. Yearly forever. Ndi a flat if you going to have onye Google flat or won't or was your flat? Yes. Or go where forever. Yes. Onye you going to Ijiri again back at the moment. But I don't candy buying again make us know where 4-story. Yes. Oh, where is he? Oh, what is some mankawa? So many investment in the buying name. Now both for if AJ 2 madafa. Na dia wete ego. Makayerika na onye anwoju few stations ebe niile. Ezoku na ana agbafura na eme gini. Anapo anabata. Ego adekwe. Akwe? Yes, because some of buy cheaper into fuel station business. Nene cha anya mfu ya my friends na eme. Ngwara my friends na ya mamenwe. Maka na returns emero gini. Ojo manono kwa niru left fuel station na bonwe. Na strategic points. Because you want for na dia mota uru omuro nwa nwere isi. Iman je survive in Nigeria. Yes.
Mana, all these things are part of real estate. Yes. Mana, in achievement investment, that's why we need people like us. The Pineleaf Estate team, they will channel that, they will advise you on the right investment. I never mad people say no go na day to. Na you na expect within 6 months or a year. Anya where you go GM within that 6 months. You want to expect or making on what year. Na real estate. So real estate the broad, and we can boldly say not the lucrative when what they handled by the people matter about it. This is the first time. time. Si enye ego ka o si eme gịnị? Agbali ego. Amịkwa. Onye maara anyị handle ọrụ gị ya. Ego ga-eme gịnị? Amụtakwa ego ọzọ. Yeah, first time on no a real estate firm na this part of the country sound this modern because ejegom Lagos agom na flat na emo elegia forever. This unit elegia forever. And now you are now bringing to my notice na unga launch odeha. Yeah. So it is something actually new in Anambra State, and then it's also exciting for somebody like me that does not want stress. Kedu ihe ndị mmadụ na-eme expect? Kedu ihe ga-adị iche from nke ununwa? That buy and sell akita. Kedu ihe ga-adị iche? Or something bụ just low anyhow, unele anyhow. Ka ọ bụ ọ ga-anọkwa under your management. Ị ga-afụkwa na the thing na-agakwa ọfụma. Ị ga-enwe ni maybe ọnụ ga-etinyekwa ma ọkụ, tinyekwa ma mmiri, tinyekwa ma security. You know, cover so that people show it interested. Kejebe na ozugbo. Ganiru? Darin, Batojo real estate. Okay. Now that same place, I want go security house. Okay. Even the police yano. I went kwa boom barrier. Yenye card access. No one in abata. Ọ kaadị gị eji aka gị bụ akpọpelụ gị bụ onye bi n'ebe anwa your card emepelụ gị wee mee gịnị bata ọnwụ na iwuru onye bi ebe ahụ ọrụ security ka ọ wee make sure na onye nọ n'ụlọ onye bi na the place nye gị access tupu ime gịnị ịbata. Igbo bụ akarịa. So and what some people see from Manchester United but they interested ebe a mụ na ha carry yesterday na office Asaba. And now our provision for steady light and water and noya cost a bit. Osimumu go ne sorry anya da. Ni ya cho steady light and water. After all, na ebe fabi na fana kwanya bogene. Ogwa na a problem enwe here bro anyone no they don't see the services. Yes. Render it and charge us. Yes. So na here I bofu. Na a beef up ihe gbasara ọkụ ya na onye biri ebe onwe steady light ya bụzi ọnụ ọgwụkwọ na-eme gịnị ka ọ na-akwụ then nwekwa access to mmiri enwe good road network gọọmenti agide road ruo n'iru ya ebe ha kwụsị ka ya nwa bido ebe a n'ime dị gịnị estate so no by internet ihe ndị a niile dị ya ọwụ na ịbata na ya you nwee access to all these things ọ ya ihe mba anyị na-eme gịnị anyị na-agba security within the area. We are discussing for serious security within the area so that don't want to be ebe ama issue na etojo insecurity or whatever. Imana eziokwu na abịa na Nigeria we can see insecurity in a particular place. Ma kwa area here Japan at that same state. Yes. If una security ma gịnị. Yes. So anyị wepụta onwe anyị na every state ya dị ebe anyị so na fund beef up security within the area. So na onye nke anyị na-abata peacefully ọ na-apụkwa gịnị peacefully ma nwee issue of ịtụwa ụjọ. So bido anyị mee provision na bido na mbati ya ịbatawa ezi abatawa to that side anyị etinye street light with this solar system powered. So na mgbere na-erurakwa na ezi anwa ga nnọọ wee ruo n'estate anyị na that express ọkụ ya na-enwe wee bata n'ime the whole estate. So na onye ọwụna nọ na that estate ama ntụwa ụjọ na
most of you put in security ọkụ adịrọ. Darkness. That street light efu during the time of Anambra na-enwe street light na-ebute na onwe na-achọ ime aji ife ochita na chijie aya afọ iri. Yes. Ọkụ so added to security then. So anyị eme question that within those areas that ife ya adị na ya maka ndị nke anyị wee bataruo n'ime the estate. Okay. Ọkụ ya na-adị steady, mmiri, nchekwaba zuru oke ma ndị security ma trade personnel ndị a kụziri ama nji egbe mana ha ya enwe uche iji na-agarịkwa mmadụ ha tinyecha those plan for all those imeki sure na onye ọnwụ nabatala ebe anwa ya eme gịnị ya ebi nwe nke awụrụ mbụ dị na-abịa n'ihe gbasara ụlọ anwa na onwe ya dị ụlọ na onwe ya na-ekwu ịmara ndị be anyị dị good na when it comes to exterior but interior anyị we are not too good there. So when I went, some people not go London, not go America, were part of a family. They involved. Need food maka ime these houses. Konye that foreign touch and taste. So na onye ọwụna fori yaru n'ime ebe ọwụna nọ na-ekwu na ọ chọrọ gịnị ọna maka no exactly what you see over there. Can you replicate within the interior? Or again, the Anachibia gear, or Kwabayam again. He actually was some places in the Modi, Abuja, and Lagos. If for the inside the house, in where the desire to do what? To pay for that house. Makana Magini, Alusi, oh yeah, we hear the I ain't a our own part. Okay, marketer, and we talk about this, or should I ask the next question? To also add to the security, if man in a place, your man on when you for you, you'll be more careful. Yeah, I forget about that. Thank you. Because the camera, we're going to use camera. Yeah. All angle, and we'll have a room where we can record whatever that is happening. Externally, not internally. Even man, no. Okay. Externally. So that now we have Melono, we can give account of it. The security personnel will tell you this is what happened and this is how it happened. So upon a man, upon a camera there, so that is what we're going to do. And we're also going to add a clubhouse that manage waste. I actually be everywhere the litter. Some estates that around this place, we Gbam at their street. Febe there is garbage and the place are littered. So we'll have a clubhouse that will manage waste properly. Equal clubhouse and Japan no a party club. No cause their waste. Yeah. Let them know you come and then I like you. And when like the more I've been in estate, I don't like going out. I want my enjoyment inside the estate. Let them know enjoyment. We'll have so many enjoyment recreational center. Manda within a cottage estate. Yes. Yes. And where so many things ụfọdụ nwere ike na-ekiri ya asị kedu nwoke na-etu ọnụ a niile kedu onye ọ bụ. Do you think and on track records that people can say na ihe o mego na ihe ọ na-eme go and verify ma ọ bụrụ nwanne anyị nwoke go and verify on track record that will actually achieve all these things he's saying because anybody can say this. It's good that you are asking, but I know that within you know that I want people within me. So the track record is there. You saw what we did at Asaba. Okay. Because I seen this in Anka and Molokanka said. Yes. I was in Asaba. Good. When Arise TV came and everybody covered it. Yes. This is an achievement within 6 months. Within 6 months, what we did. So, each the estate we have, Abule Brai, Manobolo, the capacity to do that is there. Ghana no track record can you because anybody can say this. Ibia, Nteje, phase 2, phase 1, phase 3, and even phase 4, one property there. I wouldn't want to tell you the price, but I tell you what's a lot.
wait, you don't tell me the price or mpale on a mego no. on a mego No, ị ga-anọ n'ụlọ one site anyị nwelu. The value of one site. Okay. Anyị nwelu. A malu that onwe ihe our CEO kwuru n'oge eme. And it's somebody who has integrity. And he loves respecting it. Otherwise, we will not be following him all angle. I don't know whether you are getting it. So the track record is there. What he has done in the past has proven that whatever he tells you he's going to do, he's going to do it. Makana yema na wayo de na nakata reading Bishop. Because more now, Bishop is my man and my senior friend. Ncho igi ana ndecho iyi cho fono ogu se ajide nyam wolubi na na banam because him and Bishop enwe cases of ele nem nju ese gegeta nge kedo track record so that because people are watching ebe ndị Ilesigolo so many places Ilesigolo yes and then the mother nwete sigie all so many yes Otulu ndị mmadụ enweta sigie yes Ebuza ndị mmadụ enweta sigie Ọka ebe na Don Climax opposite it if we high na-eme ebe mana ndị niile golo ebe ahụ enweta sigie and they emepego onye ọ na-alụba a lot of people na-alụ ọlụ na the site and na-agwa gị site a na-eme available build and sell yes chekwana ihe na-ekwu about track record our track record he has it. And a lot of people are aware of that. So, you are buying peace of mind. Reason being that our CEO, he has a capacity. When it comes to land business, it's about capacity. Man, you need somebody. If you are not strong, here Pineleaf Estate, Dalo, head marketing officer. Even Julia Abu Maka audience. I'm the first time Obialeba. I for people's reception. Bishop Bonye Mwelezi Bafa. Man, Omazi Obalofu Akata Cholo de Shaw. They want to understand. Oboro ife ibuno bi hacho evidence. Can you draw the or horse? We want horse's mouth. So can you draw the horse? Bishop, kedo ife na agwande mmado about you now, your track record and your integrity. Why they should not even doubt this? And no effect moment and no effect they on board now. We're asking you as a person now. Based on what we are saying already, we are Lugalu. Alugo ni aro na aka ni ora na ka ina agwa gi agwa no ni abia Alugo house is there so ono so empty land ka aka ni kwa na ekwu majority of the years is on the completion so na all year they go obtainable already and then other party na ekwu bobo the access card the boom barrier is there ebute sigia so yenda ni na bu ye we wu na aye megini odigade and then coming to think of it, in real estate, it is the much you invest, the much you get back. Estate ya ine kechi, aina mawogo, aina choma, ine teacher. Or they can kechi and nketi. Estate are the behind Millennium City. Or the behind Millennium City. Maraka na earlier 30 million per plot. Mbai launch bori anye 2 weeks gap. Mbanya poza nizibota fegi. Yes. So now, in actual market integrity, manchester corner based on being GML on business. My cannot business can name, but I'm an MA to I'm an targeting when NJT. Yes. But I'm working based on integrity. Yes. Oh, I go property, I go there. Let's say Mado. I met your owner when a kind of issue a portion of a particular person. I move 1 hour. Yes. From property Ogo I am about 2.5 million. We get neighbor NL 4 point something million. 800 go. We get neighbor go for more than 2 point something million. 3 million and 4. The money they agree on what are they stop. And they agree. We see from eba nwa na enye nso.
okay, ebe ahụ enwere problem nọ na people ji egosi a particular portion na ụrọ nke anyị. Realtors the need for money. Duri esi na ebe a dị n'iru ụwa anyị nwanwe. He now paid based on the portion he gosi ya. So mgbe butere in the case, wee na-ebe na ndị ahụ ndị na outside, and na ihe gola gị ana, na onye duha wee je happens to be my son. Nwesa na okwu a si gị kere ihe menụ bụ na ebe ọwụ na client na realtor Pineleaf tụrụ mmadụ ya n'aka. Na ihe na that particular place ọtụ ya ka nke anyị dị. After that, yeah, future effort guy. In order to maintain integrity, I move over to a place that one again near Div higher property go 800 and then you get 3 million in return. That is how much we can pay for integrity. Ihe bata anyị just say mmadụ go anyana without fear. When you go anyana, I was na anwa enwe igo anyị. Nogide nwe nsogbu na nwere ya emekwata nwe. It will give you a better one. Yes. Maka mmụọ isi mmadụ n'ụwa kịta na n'inwe ike ịga na ma nwe nsogbu forever. Ọ asị ka ihe gbasara anyị dị egwu. Yes. Kpata mmadụ nwee ike na ọ na family apụta akpọ ya one meeting one day si ya na papia mpia si esi wee bịa n'obodo ọ na-eme na Igbo steeti. Na mpa ịbịala olele. Ana niile enye efa na fe nwe si asọrọ ya. Ọwụrụ onwego ya le nke mgbe udo dị. Ọ mana onye akpọ ya onye ori. Yes. Mana ọwụrụ onye ori no na enwe some land grabbers bịazị. Yes. When at this particular part of the family community bịara abịa. Na ha nketezi ana. Yes. A na-eme na Igbo steeti. Yes. So ụdị issue ahụ rise ya ine na ya fụ na ọwụrụ ya manage mu. We give you a better one. Yes. Unless mo gị nwasị ka iche anyị rapụghị anyị nye ya ohere. Onye ọcha nwe ifo mụ na video. Yes. Nwe property oge anyị na Asaba. Ma ezigbo mma. Okwu bata na property, okwu bata na rienne, community interest, families interest. Even family na-ele screen ha nwe enwe, abịa na befafa divide into 10. Within that same axis is to opposite and that one. What we did, mgbe anyị nwere jigide anya, we need to take time. We have to buy that one without their consent. Or they very glad because they are still owing the company a lot. But the company have to purchase another big portion for them. If I say I had happy man, I have to that particular one. Back I have a good idea how far we have invested in making peace with all this interest, even to the extent of we reach out both with the government of Delta State that they are following up. That they will wait. I prefer that area. And Amana, we already concluded. Yes. But if when I went to a different place already. Yes. Or for Ajisiaka and all the same area. I want to say a wonderful what site. That's what we do. Now we know what we're saying. When we say invest with us, you will not regret it. Already know when circumstances beyond our control, we will make sure that you will smile. I know for people who go anyana. Now people who invest with us as our king. One thing learn from my parents, anybody ne tinye go naka for genanya. And that person is part of your existence. Mother na balo gimbo. They make you go na baga. Some people ne nenye or realtor. Yes. But these are the people that is making you. So we consider that client with ego naka. Yes. We consider that realtor standing for us. Since our guy mess up, we consider them a lot. So our integrity speaks volume now. Mother wanna go ranya. Each I can give you on and on. A lot of things may go like that. I handle carefully, settle nyonya want a better place at our own cost and detriment. I am embarrassed like in the Argentina. Me J court. I court. No good in here. We don't even mention that. Okudi and your handle we move work to a better site. But I handle was already ready. We can bring other people there. These are the steps I take to maintain what? Integrity. Chetabwa ni bata Pineleaf state ji we bido with the passion
na akụruo na amara onye mee gịnị. Gbalịa. Every effort anyị na-eme is a movement involve both ndị be anyị nata na ụmụ anyị nwe ọlụ. Pineleaf Estate nwee ngalaba dị iche iche mana ọchị na-efo a na-afụ ya. Ọ ka ya emecha ruo mgbe anyị eji wee fụ what Pineleaf really entails. Anyị ama mgbe ị na-expo mana o buka mana majority nchọ ka aghọta ebe ahụ na ihe eji nwee Pineleaf ka ndị be anyị mee gịnị nata and ka ọlụ dị. And we can boldly tell you that thousands of youths enwego ọlụ because of Pineleaf. And you have a youth making 3 to 4 people that work under them because of Pineleaf. So I spread within the youth, within the men and women, and which all onye anyị na-alụkwa ọlụ ọzọ manụkwa na Pineleaf comfortably ma na-make a whole lot without stress. And we can boldly say na Pineleaf Estate within South and Southeast a pull go majority of the youth out of crime. Ma ịgba achawo for iweta ego, ma izu ori, ma ile ụmụaka na-ele mkpụrụ mmiri, a lot gave up si na afọ na-ata n'izugharị mana just ọgba mbọ na property onweta ego got to legitimate part of it. The other time somebody bịa na-agwa m na emechagori ya akwụkwọ ka o buolu mmadụ cocaine before ya kpọbata ya to Pineleaf. Ma ọbọsị ọnụ o watcha video wee jụwa ese wee kọwara ya no if not ọ can go somebody mee gịnị ikekwa na ejide ya ma ọ na ọnwụ. But he has made much more within 2 months from Pineleaf than ihe promise ya na cocaine business. So our aim but I maintain this integrity here efo abụọ no just maka no ego anyị na-enweta eti na-akpa is a movement. Anyị ejego enyego anyị property na Abuja anyị turn ya down. Nye anyị na Lagos anyị turn ya down. Ihe anyị kwu na anyị na-elewo South and South East. Na ego dịkwa na ndị mmadụ ya abụ sasiansịa no. Pineleaf Estate is a movement and the ndị Igbo kwa anyị n'azụ. The Almighty God, emana ndị Igbo na-ekpere Chukwu. Bishop, the Almighty God, the creator of heaven and earth, ọkwa anyị n'azụ. Ya anyị na-akọwa na unu nwegasịrị ndị ashawo na ndị kpụrụ mmiri as your realtor ka ndị bụbu ashawo ndị bụ ka ha marụ. Somebody na-elebu mkpụrụ mmiri confess to me na Pineleaf menyora piele gịnị mkpụrụ mmiri. Ịma na agwọsị ala na m agwọ ntamụ ka mmadụ ya rapụzi Pineleaf lebe estate onye ọzọ. Mba, it's not possible. Agwa ya? Maka training. Yes, training. Yes. These are people, you know, ebia n'ụwa. Ife for ịma mgbe na-ekwu maka women. Yes. Achọ nka mgbe unu so na anything a na-eme women n'aka. Okay. Mana church. Yes. Women ya aka. Yes. Ebe ọwụ na ije women na-eme gịnị? N'aka. N'aka kpata ọwụ na-abịa si 3,000 men ma na women dị 8,000. Nke ahụ godi ihe do anya. Olesi ma asụ ụmụ nwaanyị abịa na. Yes. Maka na-ejekarị ife. Yes. So na ihe m na-achọ ka m mee ka mara nwe na ebe ọbụla enwe big organization like that they create impact in people's life. A lot of people that work so hard. Ịma na ile mkpụrụ mmiri wa afụfụ. Ezigbo afọ. And most people na-ele mkpụrụ mmiri adịghị esi o. Ole kevane, ole osiri yo man lezi. Yes, omele unzi. So nchụgharị anwa akpụrụ akpụchie tata kpọpụta echi ole Igbo ole maka ihe o ji elele ọkụ nweta gịnị? Ego. And ego a na-enweta enwere isi. Change. Mmadụ wee bịagwazi ya si ya na onwe business, somebody with a friend. Akọwago maka real estate. I just want to see the power of our network. No, ihe akịta ị na-eme, you can do something the better. Ya na stop akwụkwọ ya agụ. Ma stop ihe ọzọ ị na-eme. Ma na-enwetakwa ego. Or try is that something better with hope na ọkọ nweta obere ego. Nweta ego karịa ego ọsọ na-agba n'aka ndị police for 1 month. O nweta ihe ego karịa ya within weeks. Okwitie kọziala onye ọzọ onye nke emekwa gịnị okwitie so he can boldly raise up his head na what I'm doing. Adị m ezu ori, adị m agba akwụna, adị m ele mkpụrụ mmiri, adị m eri igbo, adị m ele cocaine. Ihe na-ele with properties. I'm proud of it. And I'm proud of it. So onye majorly also if I je push here South and Southeast. Maka debere na anyị na-alụ ọlụ kịta all our sites a na-alụ ọlụ ya on daily basis. And though youth nobody on ya na-akwụfụ ụgwọ monthly. Those youths could have been elsewhere and they mess up. Yes. Mana fa ya nọ na ụfọdụ na-afụ maka
cement ọ na-ebute aja na ọ na-ebata anụ Yes. gịnị nke eme ụfọdụ na-afụ maka ndị ọrụ ụfọdụ na-afụ maka nke we employ more of the youths Yes. train ha for better purposes so na Pineleaf Estate na-arụ ọrụ dị iche iche ya wụ ihe m chọrọ ka eme ka anyị malụ and o nwere reason anyị ji wee na-agba mbọ na south and southeast. It is not just about the money only, it is a movement that entails a lot. Two ka anyị kwuru n'ime ya ma ya nwa malụ how much prepared Pineleaf Estate but I just boldly that we have come to stay. We have come to stay. Na alepụta chief marketer even ji wee jụbakwa na ajụjụ a bụ ka o si n'ọnụ wee pụta maka na ọ da afịa arụ asị na emo ya mbaba na emo obulugo ego wee je mebe advert ọ bụrụ maka bishop abịa Masaba 2024 mgbe unu mee end of year and ife m fụtụm n'anya ndị ọrụ m bịachakwa Asaba and everything afọ mo hall afọ abatara ndị mmadụ moto apaki a ga-ebunye ndị mmadụ mere anyị na-asị ndị mmadụ lodge na hotel a at the end of the day ọ bụrụ moto a na-ebunye ndị mmadụ and then I'm not saying it because it's here. Once you talk about real estate in the southeast, Pineleaf has paid their dues. If not for anything, I'm how he helps ndị otu anyị bụcha content creators. That are all his ambassadors and everything. Afọ m ndị encourage cha enwere ihe dịka na mmadụ na-arụ ọrụ dị happy. Yatago because ịma na enwe mgbe mụ na ndị real estate bịa dọ vam onye gozi mụ ha ọ na-adị ya n'ọnụ mgbe ọbụla ọ bụ na imetara ya ngwa na imetara ya ịghọtago ịbịa saa anụ dago onye na-ekene ndị ọrụ ya otu a enwezi reason ị ga-eji wee je chọba nwoke ị ga-edina wee bịa lee na mo nwere reason because the person that you are even working for appreciates you apart from your commission onye a na-asịkwa gị thank you for the end of the year. I feel him na unu kwesịkwa ị na-epush more online because if unu na-emegasị zosile ezo ka nkụ yatago anyị na-abịa if unu na-emegasị unu need a lot of PR anyị na-abịa eme ka mụ na akpa ya because they need to showcase. If you don't show them, people will not see. It's a show business. anyị na-abịa It's a show business. Because we know the crowd don't know at that place. We know at the amount of people. Though we did our own best, but they need more push. Everyone at hall one of the biggest hall. Every governor na-eme event I in agree. Delta State. I agree. It's one of the best hotel. I agree. I may say, but we're going to shock people this much. I agree. Who need the stadium? Mobu na abiano nka de no shock people. CISC or ICC kana. Onwe nka I conceive but akaghali. Ka leta mmụọ. Ka leta mmụọ. Kedu ana m ajụ now enwe ife unu na-eme na-atọ m ụtọ akụruo ụnọ initiative. Ịma na mmadụ ama arapụ bịa kolu n'elu agbasịkwa ị gara ntabe gị ịma atọ in diaspora ọ bụ na ị nọrọ ya nne gị na nna gị ga-anị ya kedu ihe motivate that akụruo ụnọ and then kedu ihe unu ji eme ya na-emesie ike even with the prevalent situation of the country unu ka na-eme ya na-emesie ike why that akụlu nọ na ndị Igbo si na-ama mma si n'ụlọ apụ ezi eziokwu ọ bụrụ na anyị pụta ije Lagos ite chai ji Abuja ite chai ilute bụ na kwesịkwa ebe ị nọ yes so ya mere anyị ji wee sị mba it is love for our people the love for our people and the vision to develop this area a lot of people are amaro na ịpụta na-asị na gọọmenti emela ife ebe a atinyela ezi ebe ọ ndị mmadụ bịaba mgbe ụfọdụ gọọmenti bụ ha bịaba ebe a ịfụ ndị mmadụ ha kwe nkwa ụzọ ahụ so if we leave our place undeveloped by ourselves government will not even come all population enwe na Ọnịcha mere eji ekwugbo okwu second Niger bridge akaghị elu ọ bụ na onwe ndị na-ebe a amalụ second Niger bridge. I agree. So all ife ị na-eme ga determine ife a ga-emele gị. Yes. So the idea bụ na ndị be anyị nata ka anyị na-edozisi everywhere na-alụ ụlọ na-eme everywhere na-ama mma. Security bụkwa mmadụ.
That is the point. Security ebe mmadụ ọ bụrụ na ị bịa a place ọlụcha ụlọ tinye ọkụ ma ndị amoosu ma ndị nka ndị ama everybody na-eme enye efe chọ n'ebe ọ ọzọ bụrụ na ị na-agba n'ụzọ ebe nwebụ pothole ebe a ka ndị tout gị ana ebe a ka ndị anti tout gị ana ebe a ka polisi gị ana ebe a ka road safety gị ana dozie ebe a ka ịfụ ma ndị agha ya na-ege ndị a pụọ. So the more we develop our place the more it becomes better and all community effort ndị be anyị ga-anata. We need to do it intentionally. It's not about segregation, but it's about understanding that if we leave our place and run away, who will stay there? Who will hold it for us? We need to develop it. Chineke kesie onwe ndị onye ndị uji ebe a nye ndị ọcha ebe a nye ndị Chinese onwe ebe onye si ndị mmadụ ịma mgbapụ ebe enyere gị. You need to develop it. Own a land, secure your future. Invest with Pineleaf Estate and Properties Limited for your peace of mind. There is somebody who sacrificed or lead the mission before others will now. A forerunner. Good. A John the Baptist. Good. Yes. So that is what we're talking about. So it is intention that our people should come back to help. Not primarily because of profit. But while you do something to assist people, profit will run your way sometimes. That is what happened. And that's why we say if you want to go fast, go alone. If you want to go far, go with the people. Yeah. So it's about going with the people. And then me and why. Do you know what it takes? There are several people who started a business with good intention. Yes. But along the line, something will change, shift them. Yes. They will change the idea. Yes. We have decided to stay the test of time to make sure that we pay the price for our people to come back. So Akuluno is a movement, is an intention. Now the prices and at some places I work on a for the cost of it. In what a place, Egolu, I say these things help for development. For the normal Cameroon and the other part of the world, I'm now seeing what we're doing. They are now having interest. They want to be part of it. Even government, yes, we have genuine intention over the Akuluno project. Dalorin, at least elebeno lesser no of the and where's the bendy agana no when by bafana because emera ababa northia. Yeah. Man, a once developed area was once a bush. Yes. Elegana. Ana elofia, ana asanofia, mana ebe ibi tata bubuofia before. Ezokabozo. And kendi melia on the real estate. Last time ebia enwe iku mana ikuchalo land banking. And then other kabo part of your motto. Land banking is a must, something yes, like that. If you don't follow enough, so Bishop, kedo if ebo land banking now. The mother na say or boije debe bank na land ko debe land in a bank. Kedo if ebo land banking na ko why can never is what you offer Maganiru? Darren. Iyebo land banking mo madi wele ego. Ego anwe man etinye ego na bank. Ego anwe ị na-drop na bank over a period of years or months. Iwere itinye na ani. Iwere emegini guru ani debie. Ima na 10 million wekini na account mmadụ for 10 years okabe amụta 1 million. Yes now. Yes. Mana nwere ka ihe etinye ego na let us talk, I will not say real estate now. In Pineleaf Estate, I want any of our property here go or got 6 months. You are in a good turn up there. Up yeah, always not yeah, no zero. Yeah, will 25%. Oh yeah, the modern. Yeah, to bonarias. At least minimum. Let's not abandon the state. Estate I na di kumakia. Yeah, I will forget yeah. Here with 25% of your income there.
50%, 100%, and then went here. Then this land banking, why IGS not a must with us? When I went several ways to it. One of the ways to it when open you go a banker with us in a property where choil areas money with imminent need. We buy from you. At the present rate. We won't buy again. I am a saying and the goes we trust our properties. Okay. Or let what on boy jiguia. Mambigo I am a buy going I can make a profit. Nime from December to now, buyback I made you uncountable. You talk about a buy is uncountable. And give I we understand. I want to add more value to land banking. Or if I'm telling you to come and invest in a property, and then when you go a property go nakam, you wait here for sale, njechualo ge buyer. Ego kaiji emegene, kaiji achuo, kaiji kwalo ga emegene, and we will sell it later. And because our properties are always good. Always sometimes somebody will take 10 plus, not chill back today. In our program, 10 plots are a price here at the present. If one day I go a better price, those like what madam, the date I change the price here to 7M. That was when I go to an academy at 4M. It changed to 7M. The next day, after changing to 7, somebody came. They go 6 plots, 7M. What I just bought, we bought back from people. 4M. And we just bought 3 million appreciation. So if this is property I be do with that 2023. I launched at 1 million. 1 million. 1 million. 1 million. But our neighbors nearly 7 million. Yes. We were selling at the rate of 1 million. 1 million. A room more. Now many allocation. People got their allocation. It has been fenced and gated. And C of O was given. So Kita was 7 million can that place no. Emanani eku. Orugo 6 months I launch. Eba Orugo 1 year. Yes, so no within. Oh, 2023 kind of. Yes. Or 2023 or 2024. It is 2024. 2024. Or last year. How launch here? Yeah. Okay, for the speed of appreciation. Appreciation money. Actually, you can keep for the balance not obtainable. But not people marry. So now, here was land banking. When you do it with us, in what I will not vouch for other estates. Yes. Because I am the integrity we put on. I want somebody in a child the profit he may make. Or say, hey, I acquire for 4 million. He go 1 million. Even though not the possible, Chuck Omako is court here. But see, just well, like I jam again. We don't do that. We buy from you the property to help you on that land banking. So land banking, the money. Ega we tinye we can some much ego rap on a bank just near that money in we are not against banko. Man, only when so much amount of money there in a bank in an annual on a ballet. Even bank does not need money. You will Megan. You go put down in our kind. Yes. Or appreciate ye. Yes. Or one no porogele. A biana kaya megene and ye guru ya oya but IGS land banking is okay, but with us is a must. Makana even na cho nikoko was. And so in it gonna bank off for interest. On the we will go to savings. What you want with now tinye you got to go our own land banking. Okay. And which That's here. Yes. Okay. It's only but it goes examples of places that have appreciated so much. For instance, say my building materials, no Onisha. Head bridge. Building materials, Okay. no Onisha.
Okay. Only na abugo on she have building materials. Mgbe na-ayọ ndị nọ n'ọzọ magala materials. Okay. Yes. A na-ayọ ndị nọ n'ọzọ magala to go down to that place. Na enwere afia there ebe they refused. They were selling things cheaper there. Mana around that area a na-eleche bụ ihe dịka 3 million. Then you can't get a plot for 50 million there. Yes. Land banking is something that you need to do. Is a must. Necessity. Is a must because there's no business you do today that is not connected to land. If you're in transport, you run on the road. Right? If you're in recreation, you must stay in a place. That's why real estate is not just about houses. Yeah. Recreation is part of real estate. Farming is also part of real estate. But I do farm estates. So you must get a place. It's something that if you get and secure, generations will thank you for it. Yes. Posterity. Yes, that's the truth we're talking about. So, ihe iji ekwuli ya, I mean ya, onye ọna, ebe ọbụla ị nọ, gbaba mbọ ka ị bịa golo ana na Pineleaf Estate. Because ulu ị ga-elite from it, elele ị ga-elite from it, abụọkwa taa, ma ụmụ ụmụ ya, ndị ịma mma, emechesi thank God for my grandfather. Na-anụ n'onye nwagolo ebe a. Eziokwu. Mana ọ bụrụ na ị bịa go moto, onye ka ya akọta, ya sị thank God for the moto igwe. O nwere ike ọ gaa na ọ bụgo na mmadụ. Ị bụrụ na onye ichie a ga na-abịa agọlụ vena na-asị onye ichie Sent Onyeka yọbala anyị ayịyọ maka na enwe efe ime ụmụ iji elote dalụrụ nne just like nso jụọ gị about enwe video info abịa na-asị na ndị Igbo afro nwefa n'anya na ndị Igbo na-eme ife na inwe ike ịgwa anyị why iji wee na-ekwu how Igbos love themselves and why you know that Igbos love themselves, that you are a living example. Ganiru? Onwe ife ọzọ na bụrụ na Pineleaf Estate ọkwana ndị Igbo ka anyị na-elesi ala. So ndị Igbo, it was intentional. South and southeast. Well, majorly on southeast now. Ndị Igbo bụ ndị na-ame gịnị na-patronize anyị. Ndị klini na-anwa anyị na-eme ọlọ mmadụ ka eji aka ọlọ na ego anya na ka eji abala mba ọwụ na eji billions of naira gaa na ọ dị na ya all I get am before ka property mana ọ ya ga itinye ọpụtakwa ka maka ndị be anyị ụmụnne anyị nọ mana all parts of Nigeria mana abroad ejiri anyị eme gịnị egwu fadị happy na onye Igbo na-emenya bụ ife and adị happy na ihe ndị Igbo ka ọ mee gịnị ka ọ bụ ha na-etinye ego na ya 20 plots that he can testify. He's the chief marketing manager. Oh, he testify the way ACA patronize Pineleaf Estate. Yeri na abogene ndị Igbo. When they chong manya from head to toe, we say that I am a product of Igbos. Nwoke Igbo, nwaanyị Igbo. Of make Pineleaf what? Estate. Ndị awa niile thousands of people if we benefit from Pineleaf Estate. Ọ maka ndị Igbo. Maka na ndị Igbo na-ego ana n'Ọnịcha na-ego n'Ọka na-ego n'Enugu na-ego n'Abịa na-ego n'Ebonyi na-ego n'Imo hardly ifu onye asa na onye Yoruba go onye majority bụ gịnị ndị Igbo nwesị na ọ bụrụ na Igbo adịghị afọ ngefa n'anya fa agbatọwani anụ asị ebe ọnwụ na onye Igbo nwe ya ka ya ghara ime gịnị mana fa na-epush ya forward ifu ma onye gocha ya na abroad tiche ego enyekwala aka na-ekwu gịnị na-ekwusa maka ya. Presently, ndị Igbo si Canada bịa na-achọ a place. Enwe Pineleaf Canadian Estate. Yes. Ndị nọ Dubai kịta chọ a place. Pineleaf Dubai Estate. Ndị nọkwa na UK na-atakwa ha chọkwa place. A na-ekwukwa 200 per na-agwa 4,000. Expand it. Na ha chọrọ na ndị kwe ha yi ego kpụ ya n'ofu ọma mmegịnị. And na fa nke this time around ha na-abịazi na ha chọọ iji aka ha part of the planning. Na ha na-agbakwu ma flight na-abata iji fụ na ihe ndị ha nwechi ebe ahụ na etu ọwa nsi kwe na facha ọnya na ha tinye ya na this Pineleaf Canadian Estate dị na Amansi straight wee ruo n'Ọka fadị ndị Canada niile a dị 100% prepared. The man ji aka agba flight nata for that particular purpose nwere ife ọzọ ji nata and ndị Igbo mere gịnị wee na-azụ emecha akwụkwọ prepare kpọọ ti ọ si na o spend gị ego go man at 40 million 50 million ego eme gịnị
fuo nsị ahụ na ego na nke ego anyị egogo anyị atinye anyị ruru ya eme akwụkwọ bido na development mechaa kwụọ na anyị ụgwọ anyị akarịghị egwu ọnwụ na ụjọ na-eme gịnị tii na ego unu na-akpa unu chọọ ihe develop ovasi na mkpali si oke then bata na dozie ya we make agreement with them gosi for portion of land mere first of all plan tinye n'aka si ya go home and nọ with ndị be anyị fasi mma na mesị aka chegodi ka nnọcha nke nnọta from chinko ya jere na mma ebe mana gbagodi na break aka na-ekwu nka ndị UK batakwa mụ na ha mekwa meeting that yesterday kpata ojiji n'ụmụ isi mgbe ekwe na mma ekwupụtara the love the massive ka ya ka na-ekwukwa si nyefa a place that they will jela aka dozie ana Igbo those ihe niile afa mụta they want to the beautiful thing that they are part of the development the planning ebe ezi ya aga ebe everything ya aga faya akpọta ịma na ndị Igbo nwere ndị Igbo professionals ndị Igbo be anyị nọcha na real estate n'obodo Igbo so those real estate people anọ mana locally na London egotere ndị be anyị nọ n'obodo Igbo wụ ndị na-emerge with us were ego fa ma onye nke China bata anụ wee ego ya ka o ji si from China mee gịnị na ta ọfụchara another thing pụta ụmụnne nnọfụ ya pụta the next day ya mee gịnị travel back to China ihe o ji maka ya mee expenses bata ụkọ wee fụ na ebido development on Pineleaf Chinese Black Chinese estate so ihe niile a ndị Igbo na-eme gịnị na-emere m ya so ihe ifo nkịta na amụke anọ n'ikpe akụ my brothers and sisters ego ụmụnne nka m na-eri o wee iwe ijeme gịnị ije nweta ụmụnne nke ka a chọọrọ gị so kezi ihe ọzọ wụ love ihe agwa m what kind of love the more than this onye Igbo dị na-patronize nwanne ya nwoke to this level na-asị na Igbo afọ ngafe n'anya na-atụ elu etu aka ya ga-esi mee akụlụ ụlọ movement onwe ike dịgide na ịmara anyị nwa nọ abroad na ife anyị na like na ife ya aga ọnwụ na ime nsogbu adị na ihe emago they show concern honestly onwere ihe dịka Igbo the only tribe nwee track record ụkpụrụ etu anụ nwe ndị Israel si nwee nwa dị ana ikwu ibe onye kpata nji wepụta tata ebe anyị ji eme ihe nwaanyị na nna anyị tọ na mana nwa dị eme omenala nwesị ana m eme omenelu Chineke anyị kwe ka mme omenelu ana m eme gịnị omenala language anyị na-ekwu ata anyị adị m agwọ ọgwụ adị m ekpere arụsị mana omenala ka m eme mma mme omenelu ọgọwọ na nsị ka mme omenelu ịma na mama nnụnụ nwaanyị na nwoke ka m eje onye wụ omenelu ọkwa and ọkwa na nsị ka mme omenelu ịma na ma ya na mma nwere ikwu mma nwe ibe mma na-akọ off point na anyị na-eme omenala na nwoke ya anụ nwaanyị mụta nwa nwee ikwu nwee ibe nwee ọgọ onye wụ omenala ịpụta ebatakwala ya aka ihe Igbo na-anabata mmadụ chee ọjị onye ahụ ekpere ekpere bifo onye ebidokwu ihe o ji maka ya bata onye ndị abụcha gịnị and ọma nkwụsịkwa na akwụsịrị so na Igbo amaka and have onwefa gịnị I can give you more reasons mmeji wesị gị na Igbo ma gịnị for onwefa n'anya imego ihe akịta na-eme na South East today ọkwa maka na eji ofu onye Igbo onwere ife enye ife ime ka other tribes ya ọnwụ na Maazị Nnamdi Kanu wee Yoruba a lot of people would have moved on mana n'isi nwanne anyị nwoke ụfọdụ ekporo fedi because of bonding Igbo na bond and Igbo so na tribe ọnwụ na eme ọgasị onye Igbo ije na western world ọ ya afịagharị rapport with them mana amụọ ya so onye other tribe na Nigeria enwere ike iru gị na akọkọta ọwa ọkọọlụ unu mana onye Igbo ya na-achọrịrị ọsị erugokwa ụlọ ijegokwa ikwu nne gị ijekwa ebe amụ nne nne gị anyị na-etiri esi ibi ntụ ebe amụ nne nne achọ ịnụ nwaanyị asị na unu metụta na papa hello that's Igbo for you that is love they still remembers all those ndị nke dịzi good na-eju ese ya ajụgide ese from generation to generation ịma na onye na gịnị ahụ nwanne ọ na ndị Igbo gị na mma ya agha na amụrị na asịghị ka ozi onye ebe ọgwụ na onye ukpo gị nwe onye Abagana gị nwe onye Imo akọwalụ gị na onye ukpo na gị na gị nwawe onye Imo na gị na onye ukpo kwa gịnị ihe wefu n'anya so na I can boldly state na ọ nwere ị na-ada ụtụ n'Igbo fụ nwefa n'anya Pineleaf estate is an evidence n'Igbo ma gịnị anyị fụrụ nwaanyị n'anya ife ikwu bụ nne
ma ọ bụrụ ndị sụrụ asụsụ maka na Igbo amaka and then ife eji abụ Igbo siri ike na enyi ya mgbe ọrụ Anambra Nsụka aghọta onwefa na-eme ya bụ biznes ife a na-apụta ajụ ese asị kedu ebe onye ọ bụ mmazi kedu ebe onye bụ Nsụka agụkwa m akwụkwọ na Nsụka community isi n'ọsa dị anyị ka ọ dị ọsị ọmma gị bụ onye na-eye akara isi mma gị bụ ezigbo mmadụ ifụlịa from there unu na-abụ a communicate with and the first thing onye Igbo na-ajụ gị bụ kedu ebe onye bụ kedu nwa onye bụ mana ọ dịzikwa ka ọ na-efuzi efu ịghọtago ọ dịzịa ka onye Igbo fu onye Igbo ibi fa abịa sụba oyibo ịsụọlịa Igbo unu nwa bụ ndị jesigo obodo oyibo asị na onye Igbo ọ dịzịa ka ọ na-efu efu mana kịta ịwọchị ụfọdụ na-aghọtazi ọfụma do na unu nwa bụ ndị ụka na-asịkwa na ọ dị ka fede ejetesie ndị na-ahapụzi ụka sizi anọ back to their root mebezie omenala enwefe ikwu maka ya aka njiwe kọwa eseparate goro ngị ya wive sị gị na ndị be anyị na-misuse that word is wrong use of it. Okay. Ndị na-eme omenelu na be anyị bụ ndị na-eme alụ. Yes. Isi na mmadụ na-eme omenelu wee na-eme ife na kwesịrị ekwesị. Mmadụ ime na omenala bụ mmadụ ime ife mee gịnị kwesịrị ekwesị. Ikpere alụsị abụrụ omenala. Is religion. Culture have nothing to do with religion. Abịa na religion anyị ekwuo nke a. So na problem ndị be anyị na-eme ọpụta ọzọ asị ka o jee back to roots kama ya asị ka o jee gwọọla onwe ya ọgwụ. We never left our roots. We never left our roots. So there's no need of going back to where you did not live. We never left it. I know ebe anyị nọ. Onye Igbo revolution, onye Igbo na nwere ọgọ nwee ekwu nwee a na-agba nkwụ nwaanyị mee wedding mee normal thing. Na-azakwa afa nne ya. So amara m nke na-asị ka ejekwa back to our roots. So onwe na-echi ije gwọọla onwe ya bụ ije mee gịnị. Even ka a na-akagodo ụka nwana ụfọdụ na-akpọcha ọgọva ndị ụka na-arụ akwụpụrụ ife onwe fa ọgwụ. Crowd puller. Na-agwọla onwe ya ọgwụ ole. So na mmadụ ije just si onwe na ịchọ ije kpere arụsị ime gịnị. Ije kpere onwe ya si ndị Igbo adịghị ekpekwa na arụsị. Okay. Kpata eji enwe mmadụ osu system. Igbo adịghị ekpere arụsị, Igbo na-ekpere Chukwu okike. Onye Igbo na-ekpere all this arụsị uchi foreign gods chi aṅụtala n'ala Igbo. Ụfọdụ Igbo na-agapụta den n'ala Igbo achụpụ ụfọdụ nwe nke ụdị chi ya ka o bute obodo akpọkọ aka mee gịnị chụpụ ya mgbanwe amapụ ya chụ n'afa n'ime ọfịa febiri bụrụ ụmụ ndị enyefere ata alụsị fa na-eme gịnị fa na-ekpe abunata fa na-efe ọ kịta ka ndị mmadụ agazi apụtazi witchcraft amụsụ a na-asị nọ back to our roots iru ejeli ya amagba bute ife ya clear family gị na generations gị si na na-achị back to your roots nwatakịrị eje from here na very far buru alụsị bata na-efe mmiri na-asị na ọ na-ana back to their roots onye gwa anya mgbe ọ fụ nne na nna ya ọ ga-agwa ya maka Chineke kere eluigwe mee gịnị ụwa. So ihe anụnwa na ikpere arụsị anyị need ka etriti ya very well na be anyị maka na ikpere arụsị adịrọ mma ịghọtago ọnwụ na ndị be anyị ndị nna nna anyị fafụta anyị asị ihe ma mmarị nne ha ma step out of it. Ndị ochie anwụ ọkụ uche ife na-eri mmadụ na-asị igwe nwụọ si welu mmadụ wee nie igwe nkịtị ka agba anya mgbe ọ na-eme gịnị ọ na-eme ife dị otu a kịta anyị magoro ife anyị ama njizi mmadụ nye mmadụ ka ọ na na-eme culture ịghọtago everything ọwụ na na-eme the subject to review ọwụ na ama etu akịta anyị magoro ife wa anya ụmụ ihe ikpere arụsị anwa eji na-eme ka ọ wụrụ n'omenala anyị ewepụ gị rapụ omenala ka ọ mee gịnị ka ọ dị omenala anyị dị na Leviticus iru ego Leviticus from beginning to end ihe niile a na-eme na ya asịsị omenala nke asịsị mee etu a ka omenala Igbo dị onye wụ omenala Igbo iri na asịsị omenala nke asịsị mee gịnị anụ na nwunye nwanne ya nwoke emena nke ọ dịgbado ebe a etu a ka ọ dị ya wụ omenala anya ndị anyị na-arapịa akwụkwọ nsọ kwuru maka enye ya approval so we have been in our roots, we are not going back. Maka ndị na-asị because enwelu mmiri debe anyị nchọ eje gu ụbọchị ọ na-atọzi fanta
ewelugo Fanta wee ọ bụrụ ndị na-ana to their root. so na-azụ maọbụ bere fa na-anwụnye maka ndị na-egwu mmiri anyị nwa enwe ndị na-anwụ bia edago strapụ Fanta nwunye ebezie bia ọ ga-abụ onye njọ igwu mmiri ọmanụ nke ọ na-anwụ edago si nọta aka na Fanta so na-anwụnye because before Fanta what were they giving them? Ohe na ajụcha before Fanta abịa na Igbo ka ya na-enyezie ka a na-enye iji ya gwa gị n'ife ahụrụ enwe some logic before normally self ọ bụrụ na afachi ịnwụ mmanya nkwụ ọcha anyị ma na anyị nwanwe ma nkwụ kaikai ma kaikai nwa anyị ji alụ aka anyị eme natural ọ ga-abụ mmadụ na-aya shuga ka ọ marụ ma mmiri o ji egwuo mmadụ amarọ Chukwu Chineke ndị Igbo ekperela arụsị. I don't accept that. Right? Ihe kpewu Chineke kere eluigwe n'ụwa. Ụfọdụ sọkwa na ndị Igbo na-agọ mmụọ na mmụọ ka anyị na-agọ which is na Chukwu bụ ka mmụọ chiwu mmụọ onye marụ mmụọ onye gọọ ịmana onye pụtara ọ na-ekpe ekpere ọ na-ekpe ekpere a na-asị onye na-ekpe ekpere na-asị gwa m ife ị na-ekpe ka onye ị ana m adị mmụọ particular ndị chọọchị na-asị ka ihe nsị ụfọdụ na-ekpelụ mmụọ mmiri agwụ harobinagụ amụsụ alụsị nwere ndị na-ekpere Chineke. So ọ bụ n'isi m na-ekpere ị na-ekpe to the Almighty God mmalụ na Chineke dị ndụ ka ị na-eme gịnị ị na-ekpere mana ịbịa sị m na ọ na-ekpere na ọ na-ekpere na ọ na-ekpere na ọ na-ekpere kedu onye ka echi ị na-ekpelụ? Ọ dị very important. To whom do you pray? Which God do you consult? Maka we pray to different things. Yes. So etu a ka ọ dịkwa onye na-asị na ọ na Igbo na-efe chi na-agọ mmụọ ọnwụ na mmụọ Chineke dị ndụ ka ọ na-agọ then o nwere ajị ihe ome mana ọnwụ na ọ na-agọ mmụọ alụsị ọ ya wee bụ ome gịnị problem dị because now most of those things ihe na-edemand from human beings o nwere isi o nwerekwa na onye ọbụla nwee nghọta ihe follow stupid religion maka ọ dị na ego ajọ mmụọ a ka ọ dịkwa na even in churches ịghọtago nwere ụfọdụ ya ga ịnenechakwa ihe a na-agabiga na churches nwaanyị na ọ jiri ọgọwa mmụọ maka na ọ na-agọ mmụọ na asị na ọ na-eje ụka o nwere mgbe before I became a man of God so nchọzi ya ga mbata mgbe onye kpọọ m bịasị ya ijiri anya gị fụ na ebe a kịta na nọ mmụọ ka na ya na-eme ebe alụsị ka a na-ekpere. You don't need to be told the aura yeah. So ọ bụrụ na ọjọọ maka na asị na ụka ịghọtago onye ahụ sị ka ọ na-back to root ya jụọ onye ya ajụjụ ọfụma na o nwekwa na lot to tell mana o liri ya o juru ya anya lie ya ọnụ na ọ batakwuzi n'ebe okwu ebe kwesịrị ịwụ ụnụ ka ọ bụrụ na complete ọgwụ ka a na-agwọ ọ sị ka ọ na-ajegoje ọgwụ makwu agwọ ka mmadụ ya agwazikwu ya na-etikwuru ewu n'elu ya ọ sị ka ọ na-chi ya jiri aka je eme gịnị ya gwa mana o nwere any member under my church ya sị ka ọ na back to his roots because I na practice church as it's supposed to be. Imana the reason I said it before mbia na ihe kpata church ji wee ndị mmadụ ji na back their roots na church lost their value. Enwe purpose for a church. Ka ihe ji bido their church from beginning kwa the disciples na kpọkọta onwe fa ọnụ na-emekọta ihe ọnụ gịnị together. Onye nwe mkpa ndị nwe ego ele weta ego nye egbo onye gịnị mmadụ ya na-ebukọta ibu dịrị ibefa anọgidezi ibe ga chọọchị ebuli ibu bo chọọchị ka ịbịa ahụ anala ego iji eji a na-akpọ ya ilekwa gị jela n'obi ilekwanakwala ego a n'obi gị ịfịa sikwakwa gị na famili yi wuro dị ya na onye na-egbu onye na-akpa ya saa anya ya before you nenenezi ndụ gị 1 month iji wee je church ịdịgo confused ịdịgo frustrated ịlos go track record so ụdị mmadụ a megide nweta onwe na-agwazi ya bịa na ọkwa n'ebe dị mma ọ na-agba mana the most important thing wụ na everything dị good na-enwe fake and when it is too good the church of God were a very good institution for all men so ọ na o nwere too much fake mana ọ dịrọ too good so mana those ones can mark the value of church ma na ndị niile dị educated na buying in 60s and 50s when the church mere gịnị
so fama ndị ji obodo Igbo mbụ chọọchị ma gịnị zipụ fada mechaa mgbanwe agbatuko ego gotere ya gịnị moto mgbe chọọchị nwere its value ọzọ kịta apụtasị ofu onye ndị ụmụnna papi family enwe ego erie moto ya were ọkwụ gawa then chọọchị na-emekwa ife gịnị together. So every church can serve that purpose. Na mmadụ bịa na chọọchị nwee mkpa ige ya ntị n'onu ọnwụ na ihe eji nwego solve ọrịa ọnwụ na nsogbu dị na family enye better advice ihe ejikọ family mmadụ dị na-aka ụka not because na ọ na-achọ ịghọrị mmadụ ibie stealing by tricks. And then every church na serve the purpose of God. Onwere onye nọ na ya asị na ọ ya apụ na ya ịghọta ihe na-agwa gị mana ndị ama na-abịa debe church in a form of no ebe aya na-amị ọkụ people wee je na-alụ mansions wee na-eme onwe young man bịa na church m, he's an evangelist, wee bịa somebody kpụ ya bata na church m. The day the young man bịa ihe oyi my mother didn't do then oyi just one cloth every day ya ka o ji abịa because not my mother was the founder of my church. I want to put one day where seem that this young man will fuck all the time. No, ya pali yakwa. I went with the way so. Come on, this young man naka loko. Where seem na enye no yo na joke and care before why no we full time call. No, o man mepim. O man lo. No that night ala lo mula. Na sikede. Ki bata this young boy as young as he is. Somebody in his early 20s when he on him. Mad boy say no we full time call. Mwechu na the next day say ya no gidezi etu till you die. Osi no nwere ife ya na ọla kwa na chimo Chineke tiwu onye. Hey, ihe kwara mara rola. Mgbe gwa Chineke maka Chineke sị na mgbapụ onye a na ọ nwere full time call. Na ọ ya anakwa. Mgbe my mama sị m no eziokwu na mgbe na ọ ya na say no problem. Mgbe the young man one day say abịa say na nwere full time call. Onye abụọ anya wo is a life from the pit of hell. Oh, there's nothing like full-time call. Again. Another man is the devil's workshop. Also, kita we don't work in a church. Tipia. Because nowhere you know, in every day, alone. See, if you go on says, we also now. If you know, for the moment, or some normal case, roofing. Where say you have to go back to your roofing work. Western non Enugu ka amalia no ye jelu Enugu anye kwucha anya akpọ anye the first ọrụ na Enugu nata no na alụkwa ọzọ dị good deliver bakwa ọzọ obeza gwa m sị m na ịma na Enugu onwe one church onwe ebe a and on Nigeria on say no ya na abịakwa o say no problem. That was how he left. But my joy with the fact na ngwa the truth in what of full time gene call. But this is extent people go in some churches to keep people idle. No one full time call. So the young man when me so yes he make ego. Monone you fuefe. Somebody kept him with one word. In a full time call. Or when you like one or Chineke egbo. Or when no years na atafufu. So now church, the true purpose of church in itself its true purpose. People will always be happy that the church name exist. But uncle they serve true purpose him and not boss in the church come. Nanya ndị mmadụ church come again. Mana anya Chineke oppose church. You got to go. So no ihe bute na ndị banye na skana back to their root wo. Anyị nwa women of God. Ndị course nyawo silu but anya wo nku arụrụ mengwere ji wee megene. Yes. But God is taking care of it. Yes. Makana mgbe when majority they made the right thing, yes, it will stop. So Bishop, do you agree na Agu so one of the propellers of Mandia na Baba mana church mana omenani? Agu do know about the bad governance, bad economy. Nka wo eziokwu na. Ejiri anyoma Joker white. Okay. So na onye ọnwụ na baru church did say okaike nwere ife ike menye wee cheta na Chineke dị. Human being ada like restraint. Emena nke ọzọ. So ihe menye wee jekweta na anụ ihe Chineke na-agwa ya ihe emesighị ike
Yes. Ọ gbarigo. Like myself, ejegharịpụgo m. Ejego m ma Sabbath, je Cherubim, je Celestial Church of Christ. Ewo. Before wee Nweta onwe. wee be born again. So ejegharịgo m ihe ọbụla a na-eme gịnị, a na-eje eje. So ihe gbasara ụka. Onwe one of my sons nọ America batara sị na ụjọ ihe o ji bata ka o mee ka o feel otu nwee time to pray. Because ọ bụ na America everything works ime ọ na-adị ka ọ na-echefuzi ime ikpe ekpere ime gịnị. Ime na ibe na Nigeria at times you pray ka iwe nwee ike inweta ego ihe eji eri ikpe ekpere ka nepa weta ọkụ. Ikpe ekpere ka mmiri ịrụ ka simo ghara imebi narị. Yes. Ikpekwa ekpere ka generator elesi gị ngala ọnụ ka ghara imebi n'ike ka ghara ịwụ n'ọba dị iji igo generator itinye ya n'ekpere ka ghara ibu ihe na nwere isi n'ọdụ rie ego. You pray for every Ebanye moto, you cover the wheel. You cover with precious blood of Jesus. And no one na-check. Bad road. Monata ya moto enwere isi. Yes. Ewere ebulu ị na-eje. Nobody checks ma kwesịrị ịgba n'ezi. Na ọ kwesịrị. So all those things niile gọọmenti na-emelụ ndị na America ka anyị ji ekpere eme gịnị? Eme na Nigeria. Yes. So ifu na ọnwụ na ife adịrọ difficult. Yes. Ịghọta ihe siri ike. Most people na America adị ekpekwa etu ọnwa anyị si ekpe. Bishop Dalorin na nchịkọta marketer enwere ike ịgwa anyị ebe unu nwegasị properties ọsọsọ na Anambra kedu ebe unu nwegasị properties na this south and south east? Ebe anyị nwere property erika. Okay. Anyị nwelu na Nteje. Anyị nwelu na Ukpo. Anyị nwere na Enugu Agide. Anyị nwere na Nọfịa. Anyị nwere na Ishiagụ. Anyị nwelu na Mgbada Amansi. Several property na Amansi ebe a. Then abịa na Enugu independent layout anyị nwelu property ebe a. Okay. Abịa na Blossom Estate anyị nwere na Transikulu. N'azụ Nike Lake, that Nike Lake Hotel. Yes. Anyị nwere very fine location ebe a. Okay. Ugwuomo anyị nwere ya. Anyị nwere several property na Enugu. Abronda. Like ịbịa n'Inyi, anyị nwere property n'Inyi. N'Oji River, anyị nwere property. Then ịgbagoteze na Asaba. Wichtech, anyị nwere n'azụ Wichtech na n'Ọkpanam, anyị nwere phase 1, phase 2. Otula, anyị nwere phase 1, phase 2, phase 3. Abịa na Ibuza. Anyị nwere several about phase 4 phases in Ibuza. Then ịgbadaba na Abo Junction, anyị nwere property. Then n'azụ Polytechnic, anyị nwere phase 1, phase 2, phase 3, even phase 4. Na Asaba. Na Asaba. Ka na akọlụ gị ya kịta. Na Nwanyị Road, anyị nwere property ebe a. So property anyị ka nkụ na that side. Na Port Harcourt, anyị nwere Igwutali. Owerri, anyị nwere very close to ebe Ebuka Obi nwere na-eme ministry ọ na-alụ ọfụ. Is it that Ngokpala or something? Yes, like Ngokpala, that area. Anyị nwere about 3 phases ebe a. N'Owerri. Then ịgbadata na enwere several places anyị nwere ana. Nkwere ebe a. Anyị nwere property na Nkwere. Enwere another fine property anyị na-achị Monville na Transinkisi. Ị na-aghọta kịta. So enwere several property anyị nwere. Ọ bụ property ya kpa. Ama mkpọcha afịa ebe a. Nke m ga na-eme expect bụ nke unu ga-alunch n'Ọka very soon. Ọkwa nke anọ close to Millennium. Yes, the buy and sell, right? Yes, and opposite that place, anyị nwekwa Chinasa ụzọ. Okay. Another nice location. Agbasigo fence, kwọ flower ebe a. Ndị mmadụ alụba akwụkwọ ya ebe a. Mana anyị achọ ikwu okwu ya n'ebe a kịta. Okay. We are here for you. Mgbe ọbụla dị ready. Because if I chọọ bụ ka Ifeọma na-elu ana Igbo and Ifeọma bata ana Igbo ka anyị gbasa anya dịka ozi. Ka onye ọbụla makwalụ, that is the work of the media. Ịghọtago. CEO ịmanụ ka esi eme onwe na-akpọ take your time. Onwe ka ọ bụla enwe ife anyị na-ajụrụ ịchọ ka ịkpatụ aka ma ọ nke anyị jụ unu nkunle emphasis ma ọ bụ ekene ma ọ bụ shout out ma ọ bụ onye go property unu jiri unu ụgwọ unu chọọ unu kpọlịa ma ọ drag ya nke ọbụla. So please take your time. Ọ bụla enwe ife ọzọ unu chọọ ikwu gaa n'iru, take your time and do it. Okay, Darren. Anyị ebugoro ụzọ kenegoro n'oge nwe ya mbaba. Ihe mee nji wee bịa na Gbam maka na Gbam ebe a na-ekwu gịnị
Gbam. Or that Gbam. And I had afraid of feedback. I had afraid of mmadụ isi anyị enu adị emeti ebe anyị na-welcome ya maka na mmadụ na-agbazi mmadụ ibe gịnị onu ọwụ na onu anyị na onwe ka o si dị ụmụnna anyị na-ege anyị ntị n'onu eme gịnị agbazi anyị onu kama na anyị na-asị na anyị na-appreciate all our realtors and clients ha na-eme ọfụma anyị na-akabe enwe ndị na-awa anyị isi na ihe nwanne ka anyị na-eme and ya ihe nwanne olu n'ọkpụkpụ anyị na-adị happy with the kind of clients Chineke na-enye anyị ndị na-enwe nghọta ndị ha na-emekwa ya dịka nwanne so anyị na-ekwu na ihe anyị nọ na ya year of excess grace na the grace of God ya bara anyị niile ụba ma unu ndị young content ma ndị na-ego anyị ana anyị ọnwa anyị n'aha Jizọs so obi dị anyị ọcha ma anyị ji wee bịawa ije anyị dịkwa na happy na ya mbaba nabata anyị na Gbam maka na anyị bịa ebe a maka na ebe a na-ekwu gịnị Gbam anyị aga onwe ka o si dị gị gwa anyị na ya so anyị dị very happy wee bịawa ije a anyị ma Chineke edozigo okwu Pineleaf Estate land banking is a must. God bless. Ndị be anyị ebe a ka anyị ga-eweta na njedebe na oge Gbam anyị na ndị nọtata bụ ndị Pineleaf Estate, the CEO and the Chief Marketing Officer Bishop Dr. Onyeka Nzekwesi adreesị ndị ezi Owere ezigbo mmadụ onye ọ ga-adịrị dalụrị biko na ndị bụ anya afa nka bụ Dr. Chioke Igwendụ Odogwu bụ ya mbaba ezigbo onye Aba ka anyị fụ n'ụbọchị ọzọ ka o mesịa nụ nagazi. Ị nwere akọ pụrụ iche ịchọ ka ụwa nọ, ị nwere ife dị n'obi ịchọ ikwu Gbam, ị nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ, o nwere akara aka izolo ezo ịchọ ka ụwa fụ na inwe passion for, bịa na Gbam ka ụwa n'onu yi. Ị nwere biznes ịchọ ịkwụnye n'ọkụ, o nwere product ịchọ ka o soro na Gbam, ịchọ ka ife ị na-ele ife ị na-eme na-aga as viral as Gbam. We are here for you. Contact the number on your screen. Ka anyị kwụnye n'ọkụ ka ịfụ na ọ na-eme. Ada Amụaka, Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself. Thank you.